that do not understand Igbo, because I've seen a lot of Hausa and Yoruba persons that follow this page, and I'm so overwhelmed and happy for that. Although that this page is strictly for the Igbo community and the speakers of Igbo, because I do speak Igbo strictly on this page, but I've seen a lot of Hausa, Yoruba, and non-Igbos that follow this page, and I'm saying a very big thank you to you all. And this is me saying that we are going to create subtitles for this page very soon. So as I'm speaking Igbo, you can read in English what I'm saying, because I got to make provision for you guys, because for following me, I'm very much grateful. Thank you so much. We are going to create subtitles for this page very soon. Thank you. Ogadira imaneke, ogadira imanurie, ogadira imanafo, ogadira imanakwa, niru niru kai gaga, niru niru kai naga, niru niru kai gaga, forever, forever. Ogadira imanafo. Ihe ọbụla anyị tinyere aka ime n'afọ a ga-agaziri anyị. Afọ a ga-abụ afọ awele, afọ a ga-abụ afọ olebe. Echiche obi anyị niile na-abụghị njọ n'afọ a ga-abịarịrị na mmezu. Ndị na-achụ anyị nwekwa ada, ndị anyị na-achụ ha nwekwa ada, ọganiru, mbuli elu. Ihe niile anyị mere n'afọ a ga-agaziri anyị. Afọ 2023 a ga-adịrịrị anyị na mma. Onye ọbụla sị na ya agaghị anwụ mmiri tọgbọrọ ya iko, ihe onye ahụ ga-ezute ọ gaghị ama. Dịka anyị na-echere ndị ọzọ echiche ọma, ka onye ọbụla sị na echiche ọma abụghị ihe ọ ga-echere anyị, ka echiche ọjọọ a zute ya. Ka onye ọbụla na-egwuru anyị ime n'afọ a danyekwa n'ime onunu ahụ, maka na sị na ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ nwee nwa ọsọ. Ya gaziri anyị n'afọ a. Afọ a ga-amarịrị anyị na mma. Afọ a ga-abụ afọ ọma wenyere anyị. Ana m anabata unu n'afọ 2023, afọ ọma. Ana m asị ka ihe ọbụla anyị binyere aka, anyị metụrụ aka ime n'afọ a gaziri anyị. Ego anyị ji azụ ahịa agaghị agbari. Anyị ga-enwe nkwago n'ọrụ anyị dị iche iche. Ka afọ a gaziri anyị. Ana m ekele n'ugwu ndị Igbo na-asị Igbo, na-ekelesi n'ike, na-asị na nke onye chiri ya jisi ike zelu, na-asị ka ụbọchị taa mara niile mma, ka ọ mara nwoke mma, ka ọ mara nwaanyị mma, ka ụbọchị taa gaziere anyị. Dịka mara onye na-ekwu okwu bụ Nwaada Munachi Onuoha, onye na-agwa unu kwa mgbe n'unu jisi ike na-asụ Igbo, n'asụsụ Igbo maka na asụsụ Igbo atụka. Asụsụ Igbo bụ asụsụ eji eje, agụcha asụsụ Igbo wee gụwa asụsụ ndị ọzọ. Ọ mgbe iji chọpụta iwe asụsụ Igbo dịka asụsụ ndị Mgbeke, asụsụ Igbo abụrụ gasị ndị Mgbeke. Mana ana m arụsị n'ike ka unu jisi ike na-akwado asụsụ Igbo ebe ọbụla unu nọ, ebe ọbụla ị hụrụ oge na-asụ Igbo, na-asụ Igbo. Ị ga-ahụrịrị onye Igbo ebe ahụ. Ọ bụrụ ka ị sị na ị gaa na mba ọzọ na ị gaghị ahụ ndị Igbo ebe ahụ. Ebe ọbụla ị gara, obodo ọbụla ị gara, ọ bụrụ na ị hụrụ Igbo nwanne, likapụ ọsọ gbapụ n'obodo ahụ, obodo ahụ tiri eti. Ị ga-ahụrịrị onye Igbo. Sụba Igbo, sụba Igbo, na-asụ Igbo amaka. Onye si ga-asụ n'Igbo si ya gịnị, ọ gị mebezie gịnị, si ya ọ gị sụbazie gịnị, ọ gị soro fata tọlịba ọnụ. Sụba Igbo. Onye si ga-asụ n'Igbo chịa ya ọchị maka na ọ mara ihe ọ na-eme. Afọ 2023 a bụ afọ anyị ji eme sụba Igbo, sụbakwa Igbo, sụbakwa Igbo. Jisi ike na-ekwu ya n'Igbo. Ha na-ekwu ya na bekee, na-ekwu ya n'Igbo. Gosi fa na Igbo zuru ezu. Ọgwụgwọ ndị si na Igbo zuru ezu, ha kwuo ya na bekee, kwupụ ya n'Igbo, ka ha mara na Igbo adịghị obere, na Igbo zuru ezu, na Igbo zuru ezu. Na-achọzi onwere ebe ọzọ Igbo fọrọ ka ozu. Jisi ike sụba Igbo, jisi ike na-ekwu ya n'Igbo, maka ndị si na-asụ Igbo na-egbochi ha ihe nwa na ha na-enweta. Amara m ihe ọ na-egbochi unu, maka na asụsụ Igbo anya na-akwa ụzọ. Asụsụ Igbo anya agụcha ya egota ndị ọzọ. Achọrọ m iji ohere a kelee mmadụ niile na-esonyere m n'ihu akụkọ a nke ọma. Onye ka m bụzi onwe dị ha anyị na-eme n'ihu akwụkwọ a, mana unu na-esonyere anyị mgbe ọbụla anyị dosara ihe onyonyo ebe a. Unu ga-agbara bịa hụ ya n'anya, bịa zisaa ya. Ana m ekele unu, na-ekele Sunike, na-asị onye nke unu mekwara unu ya dịka unu na-eme ya. Nwaada Munachi Onuoha, onye nke unu ga-eme ya. Ọtụtụ ndị na-atụnyere m aro n'aha a si mụ na mbido jiri bekee emebe ihe onyonyo. Ama m na okenye ha na-aghọta. Ị na-asị m jiri bekee emewe ihe onyonyo na kwuo ya n'Igbo. Iwe akwụkwọ ịfụrụ na mbara kwuo ya n'Igbo. Ka ezi ka a ga-esi ji bekee na-ekwu ya n'Igbo. Ọ dabara ọnụnụ.
ha si na ụna asịkwo ya na ka ndị mmadụ ka ọtụtụ ndị na-esonyere m, ọtụtụ ndị eji eme gịnị, ọtụtụ amụkara na asị na gidigidi bụ ugwu eze, mana amụkara na ndị Igbo karị nụọ maka na anyị anaghị edosi ihe onyonyo kwa mgbe mere o ji dịka ndị na-esonyere anyị akapere mpe. Maka na ịmasị na ndị Igbo niile dum nọ n'ihu akwụkwọ Facebook sonyere ihu akwụkwọ a na ha dịrị ọtụtụ. Ihe ndị mepekwa n'ihu akwụkwọ abụghị ka ọtụtụ ndị na-esonyere m, ọ ndị hụrụ asụsụ Igbo n'anya dịka nsogbu ya n'anya ka m chọọ ka ha sonyere ihu akwụkwọ ka anyị nwee ike na-akpakọrịta ụka jiri asụsụ Igbo, ka anyị mara ka anyị ga-esi wee asụsụ Igbo ka ọ na-abawanye n'ụba. Ọ bụrụ ka ọtụtụ ndị na-esonye ebe a bụ ebe anyị na-akụzi asụsụ Igbo, ebe anyị na-asụ asụsụ Igbo. Ụnụ ahụtụla m ka nsụ bekee n'ihu akwụkwọ mana ihe ọrụ m na-eme ya ugbu a maka na o nwere ihe tụrụ n'anya. Ahụrụ m ndị Yoruba na ndị Hausa na-esonyere ihu akwụkwọ njụ m si o nwere ihe ọzọ m na-eme n'ihu akwụkwọ mere onye Yoruba na onye Hausa ga-eji sonye. O nwere ike ọ bụrụ ndị Yoruba na ndị Hausa maka esi asụ Igbo, mana amaghị m, afụgo m ihe dịka m atọ maọbụ anọ bụ ndị na-abụghị ndị Igbo na-esonye n'ihu akwụkwọ. M wee sị na anyị ga na-atụgharịzi ha anyị na-eme na-asụ, anyị ga na-atụgharị na-ede ya na bekee ka ha nwee ike na-aghọta. Mana ọ bụ maka m nwee ịsụ bekee n'ihu akwụkwọ amaghị m ọ ga-ekwe omume, ọ gaghị ekwe omume, mana anyị ga na-atụgharị ya na-asụ asụsụ Igbo ha na-edetu ya na bekee. Biko gbara nụ ka nsụtụ bekee obere ka mma na ndị a bụ ndị Yoruba na ndị Hausa ka m gwatụ ha okwu biko. Okay, for those that do not understand Igbo, because I've seen a lot of Hausa and Yoruba persons that follow this page and I'm so overwhelmed and happy for that. Although that this page is strictly for the Igbo community and the speakers of Igbo, because I do speak Igbo strictly on this page, but I've seen a lot of Hausa, Yoruba and non-Igbos that follow this page, and I'm saying a very big thank you to you all. And this is me saying that we are going to create subtitles for this page very soon, so as I'm speaking Igbo you can read in English what I'm saying, because I got to make provision for you guys, because for following me I'm very much grateful. Thank you so much. We are going to create subtitles for this page very soon. Thank you. Biko no ụnụ abụ ndị Igbo na-esonyere ihu akwụkwọ na-asụ ndaalụ. Mmadụ niile na-esonyere ihu akwụkwọ na-asụ daalụ. Jisi n'ike na-esonyere ihu akwụkwọ, jisi n'ike na-ezisa ya ka ndị Igbo ndị ọzọ mara maka ihu akwụkwọ, na-ezisanụ ya, na-ahụ ya n'anya. Ịmara ebe ọ bụla ị chọrọ ka nna anaghị emeta ọfụma, zitere m ozi, m ga-agụ ya, m ga-asa gị. Biko nụ anyị chọrọ ka anyị mee ọfụma n'afọ 2023 a. Anyị ga-enwekwa ohere maka ịkụziri ụmụaka anyị asụsụ Igbo. Ịma na ịchọrọ ka nwa gị maọbụ ụmụ gị mere na mba ofesi mere na ọmara ịchọrọ ka nwa gị mụta ka esi asụ asụsụ Igbo, detere m akwụkwọ. Ọ bụgodị na detere m akwụkwọ na-esonyere ihu akwụkwọ ka ị mara mgbe anyị ga-ekwu maka ya. Anyị ga-ekwu maka ihu akwụkwọ mepere maka ịkụziri ụmụaka asụsụ Igbo, ka esi ede, ka esi agụ, nakwasị ka esi asụ asụsụ Igbo. Biko daalụ. Ana m ekele na-ekele Chineke na-asị dịka unu na-esonyere ihu akwụkwọ a onye nke unu ga-emekọrọ ya ka o mesịa.